Ndị be anyị na Bọlachi, anyị sị ka ọ dịrị unu na mma, anyị sị ka nke onye chikwelu ya zelu. Dịka o si dị, ya bụ Igbo Media ka anyị si bịa na uhuruchi nketa iwetara unu ya bụ ozi gbasara maka ihe na-eme na the Old Eastern Region. Dịka unu anụ ka o si ada, nwanne anyị nwoke wetara anyị ozi n'elu akwụkwọ. Biafran activists in homeland blast Nigerian politicians, including Peter Obi. Peter Obi has never said anything since Nnamdi Kanu was arrested because Northerners will not be happy with him based on 2027 presidential election. All right. If one night could new bring the attention in December, and I'm going to tell you about get ya bife. Unu get ya bife. Una wife function no kuno. All right, over to you. Is one name is Bonibo, Genti, Obi Adromoma. Peter Obi na hisi kochia Nigeria mana Igbo osi pụta na anwụ onwere ife omemu onwere ife okwu. Peter Obi na enu nwanne gị nwoke bụ Maazị Nnamdi Kanu ere ejijide Maazị Nnamdi Kanu enwebi kwurube pim gbasara Maazị Nnamdi Kanu. Maazị Nnamdi Kanu ejene court many times, so Peter Obi afunubegide ya mana ọ na-abụ ome n'ugwu ịgbalụgaba ome na ndịda ịgbalụgaba. Since ejijide Maazị Nnamdi Kanu afunuru gị ikwurube pim ife iji eme ya bụ karịa gị close to ihe gbasara Nnamdi Kanu ka ndị ugwu ghara ịkọlụ gị ka ọla dị ka ọchịchị ka ọchị ndị Igbo gosikwa na ihe Maazị Nnamdi Kanu na-ekwu bụ eziokwu na before echia Nigeria, before enye gị ezigbo ọkwa na Nigeria na ị ga-abụ ohu nye ndị ugwu. Ife iji agbalụ kesi nwanne gị ọsọ bụ ka ime ọchịchị obi ndị ugwu, ka distance yourself from ihe gbasara nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu. Mana ịma na ịtọhapụ Maazị Nnamdi Kanu dị anyị ezigbote mkpa na ọ ga-asolve many things na Igbo, mana ịkụpụrụ ya ebe anya gị debe n'echi Nigeria ị na-achị echi na Nigeria aghasago obodo agbani ntoto ọka mmanụ ịrapụ Nigeria ka ọ nwụọ ka o doo onye ọbụla anya na ife kwuo na-eche anyị ncha niile bụ ntụ esi gbuo obodo anyị too ọ na-ekwesị igbu ya onye ọbụla gabala onwe ya. Obodo na-anwụ anwụ ị na-eme ka ịkpọnite echisikwana 8 years ahụ mete Nigeria onye ọzọ ga-abanye. Kedu assurance ị na-enwere onye a ga-akọntinu ebe ị kwụsịrị? Ọ na-adịghị ka echisa 8 years ahụ na ndị ọjọọ niile ha nwụsịana. After that 8 years ị ga-achị Nigeria, what next? Peter Obi na ọkwanụ niile na-eme ihe ị na-eme bụkwa na iwu nọọsụ ọkwa n'Igbo atọgbọrọ na anyị tụọ tọgbọrọ ebe ọ bụ na ifili na idea gị ga-azọpụtanwu Nigeria. Ugboro ole kwere ka i were idea ahụ kpọkọnata ndị ọha na eze ka eme this mee that na Igbo na ọ ga-amịta mkpụrụ imenuru ya. Then security ka ọ na-egbusisi anyị. Business eji mara ndị Igbo anwụọna. Ndị na-esi mba Afrịka dị iche iche abịa ego ahịa na main market, ebe ego ahịa na mgbukọ obosi onwezi ndị na-abịa, mana ị na-ahụ isi ka imesie Nigeria. Nwanne m obodo anwụgo. Ifuru ndị ga-agba wọọ na Nigeria na eburu prezidenti baja ndị mfọmfoju akpa ndị afọ na-eme na Nigeria ada aga n'iru n'obodo ada aga n'iru tata abụọ maka na n'obodo enwere ife ga-eme ka fa gaa n'iru. Obodo a nwere ife niile mana ndị ọjọọ gụọ ịchịta obodo a gị na ndị ọjọọ a ga-agba wọọ and ndị ọjọọ dị ready for you, bataba they there for you. Ịghọtago? Ị ga na ebe ị na-agba ha wọọ tenọ ga na-aga, ị ga-agbagide ha wọọ tenọ ga-agwụ, a ga-ajụkwa gị ha afọ a ga-ajụkwa anyị bụ ndị Igbo ka ezi ije na ọkwa esi na Igbo ga-emete Nigeria ka ezi ife melụ last. Peter Obi mgbe Tinubu na-anọ n'ọchịchị ịnata nwụrụ ya ọchịchị gị na ya zọrọ ya. Yotago eji federal might and everything napụ gị ya iwin iru ndị mmadụ mana ọ bụrụ gị nọ dị ka ezi ka o si wee dị gị kịta ọ nọzi n'oche na ọkịta ka ị ga-adata nwunye ọchịchị. Nwanne m chee na echiche nụ kụpụrụ obodo a bụ Nigeria were anya ha niile tinye na mmanụ si na South apụta, mana gold nọ n'ugwu. Ugboro ne iri na ego gold ugwu, mana ndị ugwu na-eri ego oil kadụ ndị afro oil a na befa eriju afọ.
jee n'ebe oyilodun ka efu ka ilu n'anya dịfa mana ndị nọ far away from oil a na-eriju afọ ozi ndị oil a nọzi nso nọ na befa na ayọkwazi ayọ si na-etefe anya si mezie befa. Peter Obi ọ bụrụ ife niile gụchalụ nwata ka a na-enye ọ bụkwa ife niile gụchalụ mmadụ ka ọ na-eli nwere ike ịgafe na-ele anya mgbe ife a ibegide banye eche Naijiria efu ka ọ na-adị etisi Naijiria after ka etisi Naijiria ka anyị marakwanụ ihe niile edigwe ị na-achọ ịrụ na Naijiria ka anyị mara na ndị ọzọ ga-abata ga-ementenu kwue na naanị Igbo insecurity ndị be anyị onwezi onye na-anata ụlọ kọmpanị ekwesị ibunata nwezi nke a na-ebunata maka gịnị insecurity n'elu insecurity. Ọ bụrụ na Igbo onye na-ege egwu mana mgbasa gị ife ọ bụrụ na ị dala ka ige egwu ije na YouTube search egwu Flavor ị na-egedi egwu ị na-agụ comment section ị ga-afụ ndị si mba ọzọ na-abụrụ ndị Igbo ma ndị nke nọ na Nigeria gba ndị na-anọ na Nigeria bụ other African countries gba ndị ọcha na-ewu isi onwe fa na fa bụ ndị Igbo. Yes, most of them na-ewu isi na fa bụ ndị Igbo. Ndị nke bụ ụmụ nwaanyị na-ewu isi na anụta afa na ana Igbo na onye Igbo bebe anụrụ fa iwe juzie onwe gị onye a na-ewu isi na anụta ya na onye Igbo bịa anụrụ ya anụrụzie bata ana Igbo ọ bịa fụ ka Igbo dị ọ ga-afụ Igbo ka obodo afọ ọ na-ewu isi ka ọ bụrụ otu n'ime fa obodo ga-abụ na-aga ọkụ ọsịs agwụ ya nna apụkwana na ịpụ na a ga-egbugo n'obodo adọrọ mma obodo ga-abụ anọkata ewu ọkụ ebe afụzi ọkụ anya tilere next tomorrow. Mezi imagine ewezuga nwanne anyị nwoke bụ Alesi Oti bịazi dozibe abịa na jos mee na Alesi Oti abụrụ gọvanọ ịghọtago na-aba anwụnta ahụ dị ebe ahụ dị pọtọpọtọ dị gota dị ịghọtago Aba dị ife ata Abịa gwụrụ agwụ den onye Abịa beziri Aba famili ya na Aba jeje nụta onye Angola maọbụ onye South Africa ịghọtago na-ewu ichi na ọ bụ onye Igbo ọ kpọrọ ya bịa Aba kedu ihu na anya imagine somebody mgbe ịmara ka South Africa dị na iwe nụbata ya buru ya bata Aba ịghọtago kedu ka iru na anya ga-adị ya ahịza Alesi Oti bịa na apịcha Abia steeti na-edozisi ife ndị fofoju akpa were ego ekwesị iji wee lụọ ọrụ lie kesi onwefa ịghọtago ọ dịrị Alesi Oti ka anyị dị Peter Obi ọ bụrụ ụdị gị maka ife kago mkpa bụ n'ilo n'ilo ka a mara na ị nọ ude gị na-ede na mba niile ije na all social media platform Peter Obi everywhere all mainstream media Peter Obi everywhere including PDP na akwụsị gị ka ịbata back ịghọtago na ọgụ ga-edoziri ife ilu ọrụ ife ji akpọ gị na ka ịbata ka eyuzuo gị ọ bụ na ịbata emegide ife a iwu inye efuka na PDP ahụ kwakwa ndị ugwu kwa ga-emesikwa ụbatakwa die ga-agbakwa gị wọọ pulkwe gị down. Peter Obi gekwe ntị nwanne m obi m ka m na-ekwu mana nkwụsị ya bụ na ị ga-ewe ife nna agwa gị welo mana ọ bụ na eme ahụ wee lapịa obodo anwụọna bụ na ọ nwụọna obodo ọbụla bụ na onye afọ a na-ehopu na ka ọ chịa ịghọtago na sọsọ dịka onye ahụ bụ ihe nọ n'obodo ahụ a na-emegide onye ahụ chịa tịsịa ife niile ahụ mezitekwe na a ga-emebikwu ya nwanne o nwere isi ibezi Naijiria aka ga-emebikwu ya kwube gbasara Igbo tinye ọnụ n'ihe gbasara Igbo bụba ndị ọha na eze bụba ndị ọnụ na-eru n'okwu n'ala Igbo ata eze fa ụmụazị ya kpatasịla ego ịghọtago bụ ụmụ nwanne anyị fa Imoni Obi Kubana Joey Zaza ha kpa ndị okenye nwesi ego kpọọ ha ka emezie anyị Igbo na ọ ga-abanyela anyị n'Igbo bụ obodo sọrọ ụsọ ụwa m ọzọ ka m bụrụkwa onye Igbo mmadụ na-ekwu ya n'okwu ịgbachizi anya nkịtị
ka ihe kalụ mkpa bụ imezi Naijiria. Nke ewute mbụ nwanne ya nwoke bụ Soludo ji Maazị Nnamdi Kanu mee kampenu, mesizie kampenu okwutozi okwu Maazị Nnamdi Kanu again. Mgbe ọ na-eme kampenu ahụ, ọ gwara anyị na ọ bụrụ na-eme ya gọvanọ na Anambra na ọ ga-agbakwa mbọ fụ na-ahapụ nwanne anyị nwoke, na a ga-etinye okwu ya ọnụ. Mana emeziri ya gọvanọ yọtago oru 2022 kọtụ discharge Maazị Nnamdi Kanu sisirapịa na usoro esi okpọbata Naijiria na o gosiri ekidnap na oziri ezi serapịa. Kọtụ ka ji, DSS ka ji ya, gọọmenti ka ji ya. Nwanne m ikwu na n'okwu n'ọkwago gwara anyị sị na ọ bụ na eme gị gọvanọ na ị ga-etinye okwu ahụ ọnụ. Unu gbachia nkịtị. Sọsọ ndị na-azụ ụmụ Igbo na-esi ọnwụ ka atọhapụ Maazị Nnamdi Kanu. Mana unu ma mkpa ọ dị anyị ịrapụ Maazị Nnamdi Kanu. Many ndị omekome nọ n'ala Igbo tata ifefe a na-ehibe isi bụ na sirapụrụ ha Maazị Nnamdi Kanu. Ifu na onye a bụ onye ori from mgbe eji wee mụ ya, na onye a bụ onye ntọ from mgbe eji wee mụ ya. Mana ọ bụrụ na ejidie ọbịa wepụta Biafran flag sị gị na ihe o ji eme ya bụ na ọ maka eji Nnamdi Kanu sirapụ Maazị Nnamdi Kanu. Ọdịje ka Maazị Nnamdi Kanu nọ na nga na-ezie mmadụ ka o jee ori maọbụ ka o jee gbuo mmadụ. Mana aka nwa amadi dị ọcha. Unu mana arapụ Maazị Nnamdi Kanu n'obodo anyị bụ ala Igbo ga-enwere onwe ya. O doro unu anya mana ọ nwere onye na-ekwu okwu. Nna ahụ amewekwa na agbakwa ebe a ga-end ala Igbo nakwa anwụ anwụ. Many people sicha very far away abịa ego ahịa na mgbuko obosi, ego ahịa na main market onwezo onye anyị na-afụ because of insecurity. Ụjọ na-atụzifa. Mana ndị a bụ ndị na-abịa bụ before go ahịa. Ụmụ nwanne anyị na-ele afịa jee lobe ụlọ n'ọnwa anyị gbaa moto tata mmadụ ịnụzi nwaanyị na-anaba anyị. Ụjọ na-atụnụ maka agụụdụ. Abụrụ gịnị? Ndị kwesịrị ịbịa go boys ahịa ihe ọtago gbaziri ọsọ. Ana Igbo dị skanti, bizinesi adọrọzi ọkụ ọsịsị anaghịgo na gbuo maka ịgbazi nke ga-eme gị leta. Ọ bụrụ gịnị? Insecurity. Mana unu macha ihe a ga-eme ọ dị mma ịrapụ echichi Naijiria. Nwanne m kọpụrụ Naijiria. Ngwanụ daalụ niile nụ ụmụnne m dịka si na-esoro anyị n'Igbo Media. Gịnị ka unu nwere ikwu na nkọwa nke unu gbasịta maka ihe unu nọ n'iru akwụkwọ n'ụbọchị uhuruchi nke taa? Gwa anyị ife iche n'ụdị nke gị, deela ya n'akara kọmentị ka mara ihe i chere, ma chetakwa tụsa ya bụ ozi ka o wereta ụmụnne anyị ndị ọzọ ntị. Ndewo na ụmụnne m, ka emesịa nụ.